Ọhaneze ndị ọma na-ekiri anyị na-ekene unu. N'ụbọchị nke taata anyị bịara inyekwu unu omenala ndị Igbo dịka anyị si enyebu unu kwa izu ụka ọbụla. Aka m bụkwa onye nke gị Ben Ugochukwu Ikeokwu na Kpakpando onyonyo Kpakpando inye gị omenala Igbo. N'ụbọchị nke taata anyị ga-akọrọ unu ọrụ dịrị nwoke na nwaanyị n'ike nwa nwaanyị dị dịka o si dị n'omenala Igbo. N'ụbọchị nke taa anyị jepụrụ ejepụ wee pịkwa aka wee ghọta ndị kwesịrị itinye ọnụ n'okwu gbasatara ike nwaanyị dị ọrụ dịrị nne na nna. Ma egosi gị ndị odugwu anyị na ha nọ n'ụbọchị nke taa ma ọ bụrụ na ikiri ya nke a na chi ya. Kitchen the royal, kitchen the royal, kitchen the royal. Ebano. Kitchen the royal, kitchen the royal, kitchen the royal. Ebano. Kitchen the royal. Egweji. Kitchen the royal. Egweji. Ewo, papa, mama, ụmụaka, ndị ntorobịa, okenye na agadi, bịanụ ka anyị kporie mgbe na kitchen the royal. Ebe a ka ị ga-enweta nri na-edozi arụ dịka ofe ọgbọnọ, ofe ọra, onugbu, egusi, nsala, fried rice, special bread, shawarma, burger, hot dog, jollof rice, mai, meat pie, ice cream, salad, fruit salad, popcorn, azụ ndụ, azụ ọkpọ wee dịrị gabazịa. Anyị nwekwara mmanya gbarakasa jebe ozugbo na kitchen the royal nke dị na nọmba 20 Igwe Ris Road Nnewi, dịkwa na nọmba 131 Old Onitsha Road Nnewi, Anambra State. 08063326910 maọbụ 08033456064. Kpọọ anyị KDR Osiriọra. Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ anyị n'ogbe aka ugbu a. Kpakpando agbaala o. Kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Kpakpando na-akwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando. A na-afụ anyị na Naịjirịa niile. Kpọọ anyị na Kpakpando, ihe ndị Igbo. Dịka unu si kirie ife ndị a wee nachiga, dịka si gwuru na mbụ aka mbụ onye nke gị Ben Ugochukwu Ikeokwu na omenala Igbo, onye na-enye gị omenala Igbo na Igbo kpọmkwem nke na-abịara n'elekere 9 n'ụbọchị ọbụla na Kpakpando telivishọn. N'ụbọchị nke taata anyị wetara unu omenala ndị Igbo gbasatara ike nwaanyị dị. Dịka ndị kirigoro ndị anyị megoro eme, anyị natasịrị ozi unu ziri ma ndị na-enye ekene na ife anyị mere amaka. Ọ bụ eziokwu na ọ maka mana ọkwa n'aka mere azụ ọgba nkụrụnkụ. Anyị chọrọ nkwado unu ka anyị wee nwee ekene wetara unu ihe mmemme ndị a. N'ụbọchị nke taata anyị wetara unu ndị kara aka n'ala Igbo, ndị okwu ha na-ada gbua. Afọ agaji ịdọrị okwu ọnụ n'ụbọchị nke taa ịkọwara unu ka o si gbasata ike nwaanyị dị ọrụ dịara nne maọbụ nna n'ala Igbo maọbụ n'obodo ndị Igbo ebe ọ bụ na ndị Igbo nọ. Mma egosi unu ndị anyị na ha nọ n'ụbọchị nke taa ka fa ya ejizi ọnụ fa kọwara unu ọrụ ndị ama ama n'ala Igbo. Mgbekerie nfa ọhaneze na-ege m ntị, ekele m ọnụ. Mụnwa bụ Caroline Okonkwo alias Achalugo nwanyị. Gee na anyị ntị n'onu ihe gbasatara ike nwaanyị, nne na nna ike nwaanyị dị n'ala Igbo. Ọ ya maka anyị nọ ihe a taa. Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Anyị abịago taa. Abụ m Solomon Eze Mike Ori ihe dị mma, nke a ejiri eze ụgbala nke mbụ na ihite na nsa wee malụ, bụ onye nke mbụ
bụ onye wepụtara ihe ejije na Naịjirịa nke a na-akpọ fim na-arọ ndị ọcha na-akpọ 1976. anyị sị ka anyị bịa tata wee kọwala ụnụ ọlụ dịrị nne na nna na ezinụlọ ike nwa ha dị. Ekenekwa m ụnụ ọzọ. ndị Igbo ndị ọma na-ekiri anyị unu fụrụ ya na anyị jeruru ejeru wee ghọta ndị kwesịrị ikwu okwu gbasatara ọrụ dịara nne na nna oge nwafe nwaanyị na-aga di ma mgbe ọ na-eje ije di ma mgbe ọ na-anabe nwoke dịka o si gbasata omenala Igbo. N'ihi na Igbo nwere ome, anyị abụrụ Hausa, anyị abụrụ Yoruba, anyị abụrụ ndị ọcha, anyị nwere ome nke anyị. Ọ bụ ome nke ya na-eji mara ndị Igbo ka anyị nọ na ya n'ụbọchị nke taata. Anyị ga-ebido n'ịkọwa bido na Nnabuisi Ngwuru. Mike eri ihe dị mma, onye na-ekwuru gị anya ọfụma mana ị na-eri ihe dị mma. Kedu ọrụ dịara nna mgbe ọ nụrụ na nwa ya nwaanyị na-achọ ije di? Kedu ihe nna kwesịrị ime? Onye isi oche, ekene gị n'ajụjụ a maka na asị na ọkọ ike ka okenye ji anyụ ahụrụ. Na nke mbụ, na ọ bụ na nwa gị nwaanyị chọọ ijebe di ịnụta ya akọọlụ gị, ị ga-agba mbọ dịka isi bụrụ dibi n'ụlọ, bụrụ ideji ụlọ. Dịka m na-ekwu, igosi na ịbụ dibi n'ụlọ na ideji ụlọ. Na nke mbụ, ị ga-ajụgodo nwa gị nwaanyị ajụjụ si ya mgbe ị nụtara ihe a, maka na onye be gị ga-ebu ụzọ kọọlụ gị, maka na ịmago na ọ na-afịa arụ nwata ije kọọlụ nna ya si lekwa, maka na nne na-ebu ụzọ mata. Ọ bịa kọọlụ gị, abịa kọọlụ gị, ịbọ nwa gị nwaanyị jụọ onye ajụjụ sị, onye a inyochakwara ofụma? Ọ sị gị na ya nyochara ofụma. O nwekwara mmasị n'ebe ị nọ? Olee ka ị si fụta ya? Ọ kọọlụ gị ka o si wee fụta ya? Ị jụọ onye ebe ọ bụ, jụọ onye ebe ka anya na ya si mata, jụsịa ya ihe ndị ahụ na ihe ọ na-arụ. I wee jezie dịka nna, wee baruo wee jụwa ise ihe dị iche iche, wee chọpụtazie ụdị onye ahụ, ụdị mmadụ ọ bụ, ma ọ bụkwa ụdị mmadụ kwesịrị ekwesị. Ọ bụ na onye kwesịrị ekwesị, si i wee kwadobezie nụnụ, ịkwadobe iwee si ngwa ịchọzi. O nwere ihe a na-akpọ onye ndu, ya bụ ihe anyị na-akpọ onye akaebe. Ịmata onye ga-abụ onye akaebe ahụ, iwee zizie ozi, maka na mbụ na mbụ ha ga-eburu mmanya bịa. Mmanya nke eburu bịa ga-abụ nke gị, ị ga-aṅụgodo wee kọọlụ gị njem, maka ị ga-agwa nwa gị nwaanyị nyazie onye a ka ọ bịa ka ịmata ya. Ọ bụ na ozizi anya ọ bịa ka ịmata ya, nwa ahụ akọwasịa, ọ ga-eji ihe bịa, o were ihe bịa, ilele anya ofụma, were anya okenye eji ahụ ụzọ wee nye anya na akpa, mara ihe ọ pụtara, ikwe n'isi. Ọ bụ na ịnabatago ya, iwee sị ọ dị mma. Mgbe ya fụrụ ndị okenye ibe ya, mgbe ha bịaziere, ọ lazie bute mmanya nke ọzọ, kpọzie ndị okenye, anyị wee bịazie. O ruola mgbe ị ga-ezizi ndị onwe nwanne gị, iwee sị ya lekwa ihe ị na-afụ, aṅụsa nkwụ. Aṅụcha nkwụ ahụ, ewee yikọrọ mgbe ọzọ a ga-abịazi. Ọ bụ na eyizie mgbe ọzọ a ga-abịa, ihe ọzọ dịrị gị ị ga-emezi bụ ịkwadobe, ịkpọ ụmụnna si ha bịa n'ihe ọma batakwa, n'ihe ọma emeela na akpọkwa na oke oriri da. Iwee jezie chọọ nwa ọjị ị ga-edebere ha. Ị ga-eji gwa dị ochi wee si anya tetara gị nkwụ tụrụ isi, ezigboto nkwụ elu kara aka. Maka na ha bịa, ị ga-achọrọ ha ọjị ahụ ị ga-achọ n'igosi na omenala Igbo, n'igosi na o nwere ihe dị iche na o na ọ. Ma ọ bụ gị gotara, ma ọ bụ onye be gị gotara, onye be gị ga-eburu ọjị ahụ bupụta mgbe ya ezukọrọ, wee sị gị, nna m ukwu, lelee ọjị. Nna ukwu wee buruzie, dibi n'ụlọ wee buru ọjị, wee sụọ ọrụ, wee bunye onye akaebe eburuzie bunye ndị bịara abịa dịka omenala Igbo, si ha na ọjị abịala. Wee kesaa ọjị, igosi na
unu maara ihe a na-akpọ omenala Igbo maka na ndị Igbo kwuru okwu sị na nga agba ka esi eje nga ọnụ oge a tasịziri ọjị iwe bupụta mmanya nke ahụ iji chere ha gosi na ọ bụ na o nwere ihe dị iche na kpuo na ọha na ịma na ha na-abịa ha ṅụcha anya hụ na o nwere ihe dị iche ekuru akụpụtanụ mmanya akụọ mmanya ṅụọ ọnụ onye ọbụla onye ihu ekwekọrịta onye azụ ekwekọrịta ịkpọ ọnụ nwa gị nwaanyị nya bịa kene lekwa ihe a na-emenụ ọ dị ka a ga-asị na ị marọzi ihe na-eme m Igbo esi ka gịnị ka ị na-ekwu onye isi oche a sịkwa ngụrụ ka a na-eje a na-agụ na-eje maka a na-apị ụkwa na-eje a na-afụ a na-eti igba na-eje a na-afụ ndị mmụọ anya onye ka m ji si ka nka jidegodi ebe onwe ihe ọzọ m ga-atụnyekwa na ha na ha echi ya taa ọ dị mma ama m na ihe ọya maka na ndị asara ire asara fa asa maka ịsụ asụsụ n'olu Igbo maka na ka o ji ahụ na-asị dị ike nye agba na-abịa ọkaba ndị ogburu mana ya ka dobedo ka ọhịa dịka enwe amaghị ya mgbe Oriakụ mgbe kọwara anyị ọrụ dịara nwaanyị mgbe nwa ya nwaanyị gwara ya na o nwere ife na-achọ ịbata ife ọma na-abịa ọhaneze ndị ọma na-ege anyị ntị oge nwatakịrị nwaanyị gwara nne ya mama na o nwekwe na onye na-ajụ ese m si na mụ na ya ga-ebi nne ya ga-etigwanụ si ya nwa m isi na gịnị na-eme ọ sị gị na onwe isi ya onye we ihe anwa ọ sị gị nekwa onye ọwụ oge ọ sị gị na onye ọwụ isi ya ị nenere onye a kịta ọ dị gị mma ọ sị ee mama ọ dị m mma mụ na ya ga-ebi isi ya nwa m gị ma nwaanyị ka nwoke si eje ọha ajụjụ ka nwaanyị si eje ọha ajụjụ nwaanyị ji ekunikwa gagharịa gakwa ụmụ nwaanyị ibi ya gakwu ndị dị anya asa biko kee maka nwa bụ onye dona ọ nakwa na-akpata ọrụ ibe m biko kee ka ebe anwa dị ọ jụkọcha asị ya gaba n'ihu na ebe a dị mma na nwatakịrị achọghị nsogbu na nwatakịrị nwere ihe ọ na-alụ o nwere ezigbo aka ọla ọ dona famili be amaka fa abụghị agbọ ndị ụgwa ha abụghị agbọ ndị oshi ha abụghị agbọ ndị nsi ezinụlọ ha mara mma onweghị nsogbu gaba nwatakịrị nne ga-anaghachite azụ oge anaghachitere azụ maka onwe ihe ji eme ka nwatakịrị nwa onye ya na-ekpara nkata ọgwa nna ya si ya nekwe ọ nne ka ọ ga-agwa nne ga-agwa nna nne ga-eburuzikwe n'akụkọ a dosa na-eche oge ya na di ya eji anọkọ mgbe anwa ya na di ya eji anọkọ ka o ji akpatakwa anya ya si ya nna m ukwu nekwe ihe do na nwa m nwaanyị nwekwe na onye na-ajụ na nwa onye ọsị ya na ya na-agba izu ọ nwa bụ onye dona o si ebe dona ajụgo m nke m jụrụ goma nna biko iji esozi nyere n'aka nụ ka anyị maranụ nke na-eme kama ebe m jụrụ na-asị na ọ dịkwa mma mgbe nke a na-emecha nwoke ji agakwanụ ọjụkwa ha bịa akwado ajụcha sị na ọ dabara echerezie mbọsị ha ga-ezi ozi achọta onye akaebe ezie ejizije ya onye akaebe onye anwa eji ebe onye ji abụ onye nche ozi n'etiti ihu ụlọ nke a na ụlọ nke a ọ ga-anụ ya onye nje ozi anwa bụ ya nwa onye a ga-edunyezi ojezikwa anụ ha sị ha na-abịa mbọsị dị ona ka ha batanụ ka ha na nna ka nwoke di ụnọ mara na onye ọwụ ka ọ na-abịa akwụkara n'ikwe ada aka ọnya ọ ga-ebu mmanya otu ite nkwụ elu ka aka hapụ onye o jidekwa ebu ọwa ọkwa alụ obubata ya na ọgụ ya nwoke ewere kpaa nkata ya na ya wee kpaa nkata oge ha kpachazi ya ewee kwuo na ha na-echigata nke ịbụọ nwa ọ bụrụ ebe ya kpọọ ụmụnna ewee soro bịa mara ihe dị nke ịtọ ọwụzie ebe ịgba nkwụ a na-akpọ ya ịgba nkwụ n'elu ịgba nkwụ anwa ọhaneze ndị na-ege anyị ntị aka m ga-ejedewe n'ịgba nkwụ oge rukwa nwee ihe m ga-etinyekwa n'ime ntinyekwa na-agakwa maka ịgba nkwụ ndewonu
ya dị mma. Ndị Igbo ndị ọma na-ekiri anyị unu furu ka o si aga n'aka bụ ofu ihe aha ndị mbụ kwuru ka ndị egede na-ekwu maka na eziokwu ndọ mmiri na-awa olu ebe ọ na-adọ ọdọrọ mgbakọta enwe na nzukọta enwe ji wee bụrụ n'ohi omenala Igbo ụkwa n'ofu ịfụ na ndụ mbụ kọ ndị egede akọ bụrụ ofu ọ wee bụrụ anyị nọ n'omenala gbasatara nne na nna ike nwa ha di unu afụgo ndị odogwu m na ha nọ ndị tozuru etozu itinye ọnụ n'okwu aka mbụ ka onye nke gị Ben Ugochukwu ike okwu. Ajụjụ ọzọ na-agara Mike, mgbe nwoke na-eje ajụ ase ezinụlọ ọbụla nwere ndị iro nwee ndị fụrụ ha n'anya. Ụfọdụ achọghị ka nwa Okeke maọbụ nwa Okafọ gaa di. Enwere ike jee jụ ase ọ bụrụ ikekwa ọbụrụ be nke nwoke ka a na-eje eju ma ọ kwesịkwara ịnụ nwa nwaanyị. Ndị achọghị ka nke nwoke je nụta onye ma ọ ka ọ dụrụ ya na mma nwere ike gbawara gị ama ụgha na ọ na-ezukwa ori na ha na-adakwa akwụkwụ na ha na-emekwa nke a na ha na-anwụkwa ọnwụ ike. Kedu ọrụ dịara nwoke iji chọpụta nke bụ eziokwu mgbe ahụ ọ na-ajụ ase? Daalụ onye isi oche. A sị na isi ahụrụ ka eji ama ụtọ nsị. Mgbe i jere jụọ ajụjụ dị otu a maka na eziokwu ndị ọgbabichi nọ, ndị mbirichi ụwa nọ, ndị iro nọ. Mgbe i jere jụọ ọkọlụ gị ọ bụrụ ọbụ ofu onye ka ị ga-eje ịjụ, maka na ije jụọ obe onye a ịnụrụ ihe o kwuru, iju obe onye a ịnụrụ ihe o kwuru, tupu ijuzuo mmadụ ịtọ ma mmadụ ịnọ na ise ị ga-ahụ ebe karịrịnụ. A sị na ebe uhu karịrị ebe akara kwukarị nke bụ eziokwu, i werezi ire egu eze gị ọnụ iwe mata nke bụ eziokwu. Mmadụ ahịa iwere uche ị marazi ihe na-emenụ esi ọ dị mma maka na nwoke ka ị bụ, ị ga-eme nke iji bụrụ nwoke. Maka a sị na agwọ emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụaka ewere ya kee nkụ. Igbo ndị ọma, ama m na anyị nụrụ ya maka na anyị ji anya ama ọ kachara acha na ntụpebe ụsa. A na-ama mgbe e kwuru eziokwu ma mgbe anyị ghọrọ aghụghọ. Ọ ma nwoke amaghị onwe ya. Odoziaka Okonkwo, abịakwa m na nke gị. Nwaanyị na-eduje nwa ya na-edu nwa ya iduje nwa ya be nwoke, o nwere ndị iro ya na-abịa na-atụnye ya gbanye ka ọ ghara ịga n'ihu. Kedu ihe nwaanyị ahụ kwesịrị ime iji wee gbanarị ndị iro ha wee fụ na ihe ha gaziri na ntụziaka nke Chineke? Na mbụ, ọha ndị ama na-ege m ntị, na mbụ redio Biafra sị na onye ndị iro gba gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Ụmụ Biafra ọ na-ararụkwa n'ụra. Wee na-akọrọ unu mgbe nwaanyị onye nọ n'ụwa na-enweghị onye ilo, mana ọ dị nka ọ bụ n'ebe anụ ndị na nwunye dị ka nna di mere gịnị karịrị akarị. Ụwa agaghị ekwekwanụ. Mana gị onye bụ nne, mgbe ihe dị onye anụnwa mere na mbụ, ị ga-atụkwasịgodi Chineke gịnị obi, kpọkuo Olisa bi n'igwe ka ọ bịa nọnyere gị, ka ọ bịa kpuchie ndị ile anya. Maka na ọ ga-akpọku Olisa bi n'igwe ka ọ bịa kpuchie ndị ile anya, maka na ọ nwaanyị ji ekpele ezinụlọ. Mgbe ọ kpọkuru onye nwaanyị, ọ ga-aza ya. O wee banyezie, mgbe ọ banyere, Chineke arụbago ọrụ ya, o megolo mkpocha na nzacha, ihe niile wee bido. Nwaanyị ji agba mbọ ịfụ na o mere ihe niile ka ọ dị nke ọma. Ihe gbasatara ime ihe dị na nwaanyị anwa, o siri ezigbo ike. Mana nwaanyị o ruo na ọdị a etụtara ọgọrọ megene zoo na gịnị mere, maka na ịma na begugu nwa nwaanyị bụ onye o mere gịnị, onye ọkacha. Ejeene mbe nwaanyị a rie ṅụọ, jee ebe onye nke a rie ṅụọ. Eje m afụ na nke be m mere gịnị karịrị nke ndị ọzọ. M ga-agba mbọ si ya ji n'ume asị onye aka ha nwaanyị ka o ji eme gịnị ka ọ ga-atụkwasị di ya. Nwaanyị ga-ekunye gbakeri ya na
chọọ ihe o ji edobere ndị ọgụ ya, chọọ ihe o ji enye ezinụlọ ga-eme gịnị ga-abata mme n'elu mee na ana. Nke abụghị nke gị na sọkwa gị na di gị dị n'ilo, na nke a ilu anaghị eru na ya. Onye anwa ga-ewepụta onwe ya ọfụma ọfụma fụ na o mere ya ọcha acha, ụwa na-eme gịnị na na-eweni aka iji fukwu na nwa ya nwa zọtanwuru ọnọdụ ya be di ya. Maka onwe ka ị esi mechuo nwa gị emechuo, bata di ya sị ya, mere di nwunye di ya sị ya, gịnị ka ị menwuru ka a bịara be nna gị, gịnị ka e menwuru? Nne gị odunwuru gị obu, nna gị odunwuru gị obu, nke nwa omele nke nwa. Mana ọ bụrụ na ị mechafuru ihe niile emechafụ, nwa gị nwaanyị enweghị ọnụ okwu be di ya, o nweghị ike isekwata ndị nwunye di ya ma ọ di ya gịnị okwu. Maka na ebido n'izizi na-atọ ọ dịka ya ha ese eyi esekwanụ ma na-esecha emekwa gịnị edozikwa. Ọ dị mma. Igbo ndị ọma na-ekiri anyị, unu nụrụ ka ndị mụ na ha nọ si wee tinyesi ọnụ n'okwu ọrụ dịara nwoke na ọrụ dịara nwaanyị, na nwoke na nwaanyị ga-ejikọrịrị aka ọnụ wee fụ na nwafa na-aga di ma ọ bụ nwafa na-eje ịnụta nwaanyị na fa gbakọkwara ọnụ wee fụ na ya bụ njem ma ọ bụ mmemme gara ọfụma, n'agbanyeghị ka anya onye nke ọzọ si hata okpokpo. Maka na ha atanikwere nwunye ya si amara ego ya aja ya jekwa ya kịta anya dore oruzie mgbe ọ dara egwu ntịtịfụ anya nwaanyị amazighị na ataniwu di ya. N'agbanyeghị na anya atara, maka na ikwu isi na isi nwe ya na-atụkwu ya ego ọ bịa ya mụrụ ya. O nwere mgbe ọ na-eri di na nwunye, nwaanyị asị ya na anya di ya na ọdụzi okpokpo na ọ bụzighị ntụ ọ dị, nwoke asịrị anya nwunye ya na ọ yiri anya ndị ikwu nne. Mana n'ime ihe niile etu anya na isi onye ọbụla ahazi na mgbe ahụ, na ihe a na-ekwu bụ ka ha na-abụghọtakwa na anyanwa bụ mmemme a na-eme n'afọ na-abụ ka ọ gbasara ka fa jikọọ aka fa ọnụ wee fụ na emere ya ka ndị iro ghara ịchịfa ọchị, ka anya bụ nwatakịrị na-eji ịnụta nwaanyị ma ọ bụ na-ejekwube di ya ka o ruo ka obi ruo ya ala, maka na o nweghị ife dị ka na nne ya na nna ya kwadoro ya. Ọkwana nne na nna bụ Chineke nke anyị fụrụ anya. Isiokwu na nne na nna ndị Igbo ka unu ghọta ọrụ dịara unu mgbe nwa unu na-eje ịnụta nwaanyị ma mgbe ọ na-eje ịnụta di, na ezigbo ọrụ dịrị unu ịlụ wee fụ na ya bụ njem gara ọfụma. Unu ewere gaa ọfọ o wee redoruo, maka na ọ bụ na nne na nna agaghị ọfọ ọ gaghị eredoru. Onwe ụzọ ọzọ Chukwu si agọzi nwa abụọ n'aka nne na nna ya. Ọnya ka eji aba mba maka ndị a na-eje n'iro eje eme ahụ n'ezi achakụrụ n'ezi zibezie nne na nna ha bịaba. Unu agọtagbe onye ka eji akọwa ihe ndị a ka unu fụ ọrụ dịrị na nne na nna nwere ọrụ nke fa, na ọ bụghị sọsọ na ịmụtara nwa bụ ọrụ, na ọ bụghị mmụta nwa isiokwu na ọkwa na ọzụzụ ya na ifesi ya iji ahụ na iducha na nwa gị ahụ obi ọ na-abịa di ya ikekwe Chukwu nye aka ọ bụ na ekpere ahụ ikpere ere enwere ike ụfọdụ na-agba Chineke etuo ha ngozi tum ihe niile tiwa nwoke eghere ọ na-eze abatazi ya ọsị nwoke ihe mere bụ na ebe a gubi anaghị ya apụta ka edozigharị ọnọdụ. Ị na-asị ya ị na-ene nke a na-akwatu ụlọ ka ọ na-abịa sị gị nwoke ego na ya kpọga eje obodo oyibo n'ọnwa na-abụ ka bata. Onye isi oche, ọ bụ eziokwu na anyị na-ekwu ka m gwakwa na eziokwu nwoke na-azọ n'ọnya nwudo n'ọnya nwudo, onye nwekwa ụlọ bụ nwaanyị. Maka ihe nji na-ekwu ya bụ maka na oyibo sịrị na-akpụ ya getiman, ọkwa onye isi onye nche ụzọ nya bụkwa ndụ ọga nọ n'ime ụlọ, nya bụ ndụ dịbi n'ụlọ. Maka na ụmụ nwaanyị a na-ekwu okwu ya n'ihe gbasara alụmdi na nwaanyị ka ọrụ dịrị nne na nna, o kwesịkwara ekwesị nke bụ eziokwu na nne ga-aka na-arụkarị ọrụ n'ịdụ nwa ya ọdụ, maka na ọ na-abụ nwa amakarịa mma. Maka ọ bụ eziokwu na nwa maa mma asị omeka nne ya, mana ọ dị njọ asị o yiri nne ya. Nya ka o ji bụrụ ọrụ n'ebe nne nọ n'ịzụkarị n'ilekarị nwata ahụ anya nye ndụmọdụ pụrụ iche. Ifu unu anụgo nkịta na ọ na-abụ nwatachi elu di, o buru ụzọ fụta di, o buru ụzọ kọrọ nne tupu nna amata n'ikpeazụ. Mgbe ọzọ mgbe ahụ nna ga-amata n'ikpeazụ ha agabie na njem
ọnya kpatara mgbe ahụ nna wetakwanụ nke o ji bụrụ nna nke dibe n'ụlọ o tinye wee rụọ ọrụ ka ọ ga-arụ mana nna ejemigoro ije ya ka o ji ka mkpa na gị bụ nne lekwa m anya ka m na-agwa gị gị bụ nne o kwesịrị gị ịrụ ọrụ n'ezinụlọ karịchasịa maka na unu jikọọ aka ọnụ wee jide zụlite nwata ndị ọgọ na-abịa abịa hụta ụnụ dịka ezigbo mmadụ hụta ezinụlọ unu dịka ezigbo ezinụlọ mana onwe ka unu si gbasa nne a na-agba iche na-eme na ọnyanwa bụ onye isi ọkanga na-eme na ọnyanwa bụ onye isi ọkanga unu a ga-atụkọ ero ọnụ eru ebe ahụ marakwa na ndị Igbo sịrị nne ego na-ata agbara ụmụ ya na-eli anya n'ọnụ ya ka m ji esi na o kwesịrị ekwesị mmadụ na-abụọ nne nna ijikọ aka ọnụ wee tụọ ero gbasara nwa ha na-eke di maọbụ nwa ha na-eje ịlụ nwaanyị ha bata n'ezinụlọ wee delu jụụ onye isi oche ekenekwa ịgbọrọ ihe ego tara gbọọ nke mmadụ riri mana o nwere ihe mmeghe tụpụ maka na ka ọ dịbe oke ka ọ dịbe ọgịnị mgbe nwaanyị na-eje agba nne ya na o nwere nwoke ya na-asụ sụpịrị sụpịrị nwoke na onwe ya fụkwanụ nwaanyị ọ na-anụ onye ọ na-ebukọ n'ụzọ agwa ụkwanụ nwoke ya bụ isiokwu m bụ na nwaanyị na-adụkarị nwa ya nwaanyị ọdụ nwoke a na-adụkarị nwa ya nwoke ọdụ nwaanyị kwa ihe ọ maka na mgbe nwoke fụrụ nwaanyị ọ ya na ọ bụghị nne ya ka ọ ya eje gwa lọlọ ikwere nka ọ bụ ikwere nka ọsịsọ ọkwa ịhụrụ ụlọ o wee dịrị ka ihe gburu ka a na-eme ịhụ na m ekwuchitere gị ọnụ etu a ka ọ dị maka o kwere m ghọta na nwoke na-abụ nata ọ nna ya ka ọ na-agwa na ọ gwara eziokwu na dịka isi kwu nwoke na-asị na anya nwụrụ mana nwoke bụ onye ọbịa na bịa ọkụ elekere 6 nke ụtụtụ nwoke nọ n'iro nnatụ ya bụ elekere 9 ma ọ bụ elekere 10 nke abalị oriakụ o nwere ihe unu siri asị ya ọ bụrụ na ọ ka fọrọ ọ nakpuo o ruo ụtụtụ ọ jụrụ asị ya na nri fọrọ bụ nri nwa na nri nwa anyị edi n'ọkwa ka ọ dị mma ọkwa ndidi kwa nwoke yiri efe ndidi tinye n'ahụ nwaanyị nwee ekekwuo ya dị eke onye ka a na-ekere nwaanyị di ọkwa nwaanyị kwa ị na-eje ọmụgwọ ọkwa nya ka m jiri kwuo sị na ihe ọ dị ka ọ bụ na ọ bụghị omenala Igbo anọkọtakwa na emegharịa ihe ọkwa emegharịa nwoke ejewekwa na ọmụgwọ ahụ nke m onwe jekwere na ya bụ ọmụgwọ nke ka ahụ dị ya mana ya dobedu nnọọ ụbọchị anyị ka ya abịa na nke ahụ anyị ka ya agbari ya ka anyị mara ma ya hazinye ihe nwoke bụkwa na okpu na mkpa na mmanya ọkụ ka anyị na-eketa mana ya dobedu ụbọchị ahụ fụrụ okwu ka afọ ọsụsụ ya ndị be anyị kirigbodo na ife nke anyị nata ka anyị wee gakwa n'iru ịkọrọ unu ka o si kwesị ekwesị n'ala Igbo ike nwaanyị ma ọ nwoke ije nata nwaanyị kirie na nke anyị bata ka anyị kọrọ unu ihe ndị a Kitchen the royal, kitchen the royal, kitchen the royal. Kitchen the royal, kitchen the royal, kitchen the royal. Kitchen the royal, kitchen the royal. Ewo, papa, mama, ụmụaka, ndị ntorobịa, okenye na agadi, bịanụ ka anyị kporie mgbe na Kitchen the Royal. Ebe a ka ị ga-enweta nri na-edozi arụ dịka ofe ọgbọnọ, ofe ọra, onugbu, egusi, nsala, fried rice, special bread, shawarma, burger, hot dog, jollof rice, mai, meat pie, ice cream, salad, fruit salad, popcorn, azụ ndụ, azụ ọkpọ, wee dịrị gabazịa. Anyị nwekwara mmanya gbarakasa, jebe ozugbo na Kitchen the Royal nke dị na nọmba 20 Igwe Ris Road, Nnewi, dịkwa na nọmba 131 Old Onitsha Road, Nnewi, Anambra State. 080-633-26910 maọbụ 080-3345-6064. Kpọọ anyị KDR Osiri Ọra.
ndị Igbo ndị ọma na-ekiri anyị anaghachikwana ọka bụkwa onye nke gị Ben Ugochukwu Ikeokwu, mụ na Oriakụ Okonkwo na Mike Orihedimma. Anyị nọ n'ụbọchị nke taata na-ewetara gị omenala ndị Igbo gbasatara ike nwaanyị di. Isiokwu bụ ka esi eke nwaanyị di, ọrụ dịara nne na nna n'ike nwa ha nwaanyị di ma ọ mgbe nwa ha nwoke na-eje ịnụta nwaanyị. Anyị emetụkarịchagwa aka n'ọrụ dịara nwaanyị mgbe nwa ha nwaanyị na-aga di na-agba nke mbụ. Na-agba nke abụọ a, anyị na-achọkwa ịgwa unu na ka ọrụ dịara nne na nna ka nwa ha nwaanyị na-aga di, ka ọrụ dịara nne na nna ka nwa ha nwoke na-eje ịgbata nwaanyị. Maka na mgbe nwoke na-ejekwa ịgbata nwaanyị, nne ya ga-agbakwa mbọ na-awachikwa n'akụkụ nke ya, nna ya ga-agbakwa mbọ na-awachikwa na-ejekwa. Ọ bụghị ihe niile ka mana ọ ka bụ onye nwere ohere nne ya na nna ya ịnọ, maka na o nwere ndị nne ha na nna ha nọ. Mana ọ bụrụ na nne gị na nna gị nọ, nne na nna ha ka nwekwara ikike. Ọ nwoke ka ọ dọrọ igote ọjị, ejebe igote isi anwụrụ, ijebe igote nke ọgbụgbọ, ejebe igote ụmụ ihe a. Ọ nna ka ọ dịrị ịgbaje gokote ihe ndị ahụ. O wee bụrụ ya wee fụkwana na-eso jee nye bụ njem kwuo okwu dị na ya. Ọ bụrụ onye na-abụghị nwatakịrị na-eje anụ nwaanyị ekwu okwu be ndị oge. Etu a ka ọ dị. Agazie n'akụ nke ahụ, anyị wee banyezie na agba nke abụọ a, na ọ na-abụkwa na-ekechi anya bụ nwaanyị di ma ọ bụ nya nwoke nụtacha nwaanyị. A na-enwebe ọtụtụ ihe mkpọbi okwu maka na ọzọ ama na aya echi. O nweghị mmadụ abụọ ọbụla bi n'unekwu anaghị enwe nghọtahie. Ụfọdụ oge anyị na-anata akọ na nwaanyị kọrọ gbanata be nne na nna ya, di ya o ji tigbuchi anya, nne di ya ji gba anya ọkpa n'afọ, eji nnọọ wụọ ya mmiri ọkụ, ejighịkwu ya ri nri, asị ya apata n'ụkwa, asị ya ebine n'ụlọ, na ana di ya ụlọ di ya dị akọjụkọta ihe na-agba ka moto. Ụfọdụ ụmụ nwaanyị aghọta ha ma ọ bụ nne na nna aghọta ha, echegbanyere nwa ha aja n'ugwu, si ya gịnị kedu ihe anyị eji mere ihe ọmakwa ndị anyị bụ, anyị bụ nke a bụrụ nke a bụrụ nke a, eburu ọgụ jebebe ọgọ ya. Ya bụ ihe Mike Orihedimma, ama m na ihe dị mma, ị na-eri ihe dị mma. O kwesịrị ekwesị na nwaanyị kọrọ akụkọ ebe ọ bụ nya nwa bịara gwa gị na onye abụ eri ara ya na ya kpegburu jemme na-amịcha na-akpọdalị họrọ enyi ya akwụsị inwe asụrụ. O ruzie ka ọ dabara aja mbe na aja mbe na mbe agaba, akọrọzi ya bịa kwesịrị ka nne na nna gbadoro nwa ha nwaanyị aja n'ukwu si ya na ha etigbu di gị ahụ. Ndewo onye isi oche. Ihe dị na usoro ahụ bụ na asị na ndị Igbo na-ekwu okwu sị na ọgọ bụ ikwu ịtọ. Mgbe ị kere nwa ma ọ bụ nwa gị lụrụ nwaanyị, ịmarago na inwego ezinụlọ ọzọ na ezinụlọ ha bụ nke gị, nke gị bụ nke ha. Na mgbe nwa gị nwaanyị, ọ bụ na nwa gị nwaanyị jere gbalata wee kọrọ gị, maka na anya ka eji eke anụ dị n'ofe. Ihe ọzọ ị ga-eme bụ iwere akụ na uche. Ọ kọchara gị, ihe ọzọ ị ga-eme bụ inye ya ndụmọdụ, si ya ngwa nya chelu, emesịa ka eje mata. Ejekwana ka ije kwenye si a ga-egbu ọgọ gị egbu, a ga-eme maka adọbie izochi ezochi na ahịa ahụ. Ọka mma na ị mere gịnị, esi ya inye ya ndụmọdụ ahụ, iwe nụ maka ejighị otu ọnụ ofu onye eke ikpe. Ihe ọzọ ị ga-emezi bụ mgbe ije ree ekwuwezie enyi iruo ije jụọ ọgọ gị ahụ, ọ nọ na-ekwuzi jụọ ọnya ihe a etere ụgba ka ọ bụ ogiri ka etere. Ewee sị o wee kọrọ gị nke a, kọrọ gị nke a, kọrọ gị ka anọkwana n'ihu nwa gị, n'ihu ọnya tigbuo ụsụ, anọkwana n'ihu nwa gị, maka na ya na di ya na-enwe nsogbu, jee buru ikpe na-ama di ya si ya di ya imekọ nke ime nke a ga-egbu gị egbu, a ga-eme gị nke a. Mba, ime anyị ịma na ịbụghị ezigbo ọgọ, ịma na ịchọghị udo n'ezinụlọ ahụ. Ihe ị ga-eme bụ iwere akụ na uche ekwuwekwucha gị bụ okenye, mara na nke bụ eziokwu, mara nke ike kwuru, mara nke ọnụ kwuru, maka na ọ bụ nwaanyị Ọnịcha ka m jiri gwa gị ihe a. Bupụtewere nri na-achọ idewere gbasara ịhụnanya, o bupụte nri chọọ ka o dewere di ya n'ọkpọke ukwu, ahụrụ esi ya n'ike pọpụ, nwaanyị akụja tọgbọ efere nụ jagararam,
di elekata ọma ihe ọ ga-eme. Di ya sị ya, nwunye m dewere nne ya, aga m eri ya. Amarago nke ike kwuru mara nke efere kwuru, akụjasị aga m eri ya. Maka gịnị? Maka ihi ịhụnanya. Maka ihi ya o kwesịrị bụ ịbụrụ ezigbo nna na ezigbo nne. Ị kwesịrị ije jụta amana ọgọ gị ikpe, kama emechaa n'ikpeazụ ihe a na-eme nwoke bụ oru n'ikpeazụ ijekwuru ya na-akụ ihe imekwara adịghị mma, otu isiri kpa agwa adịghị mma karịa na nwoke siwezi ọnwụ na ọbụ nya bụ anaghị aga ya aga. Ịpụtazie si ya n'ụzọ ahụ na nya amara otu o si dị ka njidegodi otu ahụ. Ọ ihe ọ bụ nna gị mụrụ gị? Nna gị mụtụchara akwụkwọ gị? Nne m bụrụ onye akaebe. O ji bụrụ ihe kwuru ka a na-eme. Maka na nwaanyị na-ere ogiri mara ijiji anya pịara. Ịghọtago? Akwana ka eji asị na ihe ọbụla nne ma ọ bụ nna na wee fụ na nwatakịrị erigodo elu na elu na ya afọ ya. Maka na ọnya ka eji anaghị agha isi aka abụọ rịọ. Ndị ntorobịa ọkwa unu ka a na-agwa okwu a. Ya bụ ịgbaga na nne na nna. Maka na nne na nna gị ebugoro gị ụzọ chie nye bụ eze tupu ọ na-erube gị. Maka nwatakịrị na-ajụ nna ya buru ụzọ mụta diọkpara. Ọ bụ onye mụrụ ya? Igbo ji na-esi na nwatakịrị bunye nna ya elu ngwongwo na ngwongwo asụsụ ya. Ịghọtago? Ya bụ ị na-agba ị na-echeta na ị nwere nne na nna na ha ga-ete enye aka wee dozie ọnọdụ ma ọ bụrụ na ọ dabazi ya afọ ka ejere, ma ọ bụrụkwa onye nwere isi awere na nne ya na nna ya ka nọ ndụ. Afụgo m ebe ọ dara n'etu a nne na nna nwoke na-akọ na nwa ya nwaanyị ya nwunye ya na-abụnye hapụ ya n'ụlọ jewa n'ụlọ ahịa ya natazie ya chọpụta na akwụ ya ahụ ere n'ọkụ na oke tarị ya na ọ bụzi mkpụrụ akwụrụ atọ. Enwe nkwụ nke a na-akpọ akwụ nshide, nwee nke a na-akpọ ọkpụrụkpụ, nwa ọsụkwụ na ya ahụkwa ere ya n'ọkụ na-anatazi ọsụkwụ na nshide ya dozighị na ọsọsọ ọkpụrụkpụ dozie. O wee na-ajụzi nwaanyị gịnị dị na-eme nshide na nne akwụ were n'ọkụ. Nwaanyị asị ya gịnị anya afụkwa ụtụ chara acha na ọgba emetụkwa ụtụ chara acha. Kwa ụbọchị nyebụ ihe a na-ebe, kwa ụbọchị nyebụ ihe a na-ebe. Nwoke na-agwụ ya na ka nwoke ya akpakwana nganga dị na agba nwa dibịa ka dibịa ga-aghara ijikwa nganga wee hụ ya ọnụ. Nwaanyị aghọtaghị ihe a na-ekwu, ọ chọghị ikweta, a na-ajụ ya na-akọ wee ruo ofu ụbọchị nwoke si na ihe anya afụrụ anya afụzi na aka ekpe na-achọ ego ya n'azụ. Nwoke wee dunie ya si ya ka ha jeruo rifu ndube. Wee duru bata, anọ m n'anya ma ọ bụ ha kọrọ m. Wee kọwara nne na nna akọtacha. Nwoke hụrụ maka asị na nwoke bụ n'ude ka o ji eri. Maka na oke nkịta sị na ọ isi ka ya ji oke nkịta na-agba makpuru n'okpukpu ọkụ etu ọ nọ n'iruru asị na ọ na-arahụ ụra. Oke nkịta wee makpuru n'iruru. Nwaanyị nwunye wee chanị ya sị gịnị ka nwoke a na-ada akọ anya ọ dịkwago mma ka ọ makwa ebe go batara ma gbada ahịọkwụrụ. Nwoke na onwe ya nọrọ n'ude ịma ebiri nwude ya nọ n'ude na-asụ. Nwaanyị na-aba aka na-ekwu cha ncheta ọsị ya gịnị anya ọnyụkwa anya mgbe nwoke na-eche anya na ihe a karịa ya. Mana ihe nwoke bejebu ka a mara ma ya ebe ka a dụọ ọdụ. Nwoke ji nwe ya mechara anọzi m akọrọkọrọkọrọkọrọ ejekwuru onye na-adụ ha ọdụ adụ nwatakịrị. Mgbe nwatakịrị nwoke hapụzi ya nwa ya nya nwunye ebe ha, mgbe afụzi na ihe anọte akazi di ya na-ejezi ije ka adọbie agbamakwụkwọ ha gbara. Mgbe ahazi ekwu esizi ite nke mma na be ji anọzi m nke nwaanyị nọ wee sabazie n'ọnụ na ihe a na-ekwu bụ eziokwu. Nne ya anụ na-abara nwoke mba afụzi ha ọnụ oyi eji kwu okwu. Otu a ịghọtago? Ịma na nwoke ọbụla ihe na-eme nwoke bụ na nwoke ọbụla nwunye ya na-etigbu anaghị enwekarị ọnụ okwu n'ezinụlọ. Maka na nwaanyị bata ọ na-aba, nwoke bata ba mba, gịnị mere ya, aga m emerụkwa mmadụ ahụ ebe a, aga m eme kedu ihe batara. Maka nwoke debesi ihe ebe a ga-edebe ihe a ga-adị n'usoro, o debe iwu agaghị adị ebe edebere ya. Mgbe nwoke batara ji ịba mba, nwaanyị elegharị anya otu ala si ọ dị onye ka ị na-agwa dị ihe, ọ sị o nwere onye mkpọrọ aha maka ọ dị akpọ nwunye ya afa wee na-ekwu lọlọ ịmara ife ị ga-ekwu ọnụ ka anyị na-ezekwanụ. A na-asị ama ndị a na-eze one ndị ka anyị na-eze nụnwa
abịa m n'ọkwa gị nwaanyị nọ be ya nwa ya nwaanyị wee kọrọbata ya na di na anụ ya wee kọba ka o si dịrị ha o kwesịrị ka nwaanyị kwụdoro nwa ya nwaanyị ka o kwesịrị ka o kpee udo n'ebe di na nwunye ahụ nọ? Onye isi ndewo ọha na eze na-ege anyị ntị n'ọnụ, n'eziokwu mgbe nwa m nwaanyị ka m were onwe m na-ama atụ nụrụ di kọrọ chigata azụ wee sị di eji mee nke a mee nke ọzọ mee nke ọzọ, ndị nne ibe m ị ga-ege ntị jụọ nwa gị gịnị na-eme, o wee kọwara gị osi n'elu ọkọrọ gbadata n'ala si n'ala kọrọ gbogo n'elu. Ọ bụrụ na ị bụ ezigbo nne ị ga-asị ya nwa m chere ekwusisiri ike mmadụ ya anụ ya, ekwusisiri ike mmadụ ya anụ ya, ị ga-akpọrọ nwa gị. E nwere ri ike mgbe ihe a na-eme di gị nwere ike ọ gaghị ama ya, ịkpọrọ nwa gị anwa maka na ọ bụ gị ma nne ọgụ ji nwa aka n'isi. N'eziokwu asị onye chọọ ikwu eziokwu Baịbụl so mbụ ụwụ na iji ama eziokwu ndị eziokwu ya eme ka ime gịnị gbam gị ma nne ịkpọrọ nwa gị anwa gaa too ọgọ gị nwoke maka na ọgọ gị nwoke wụgụ nwa onye ọkara mara karịa nna ọ gị ma nne ka akara mara karịa nna, maka mgbe a na-eme ihe na-ịbago okpuru niile baa ime ụlọ niile, mana ọgọ nwoke ka nwere ike wụ na para ka ọ ka jide ya. Ị ga-ejekwu mkpọrọ nwa gị gaa sọ ọgọ gị nwoke biko nwa m gị nọ na nke nwa maka na ọgọ mmadụ ụdị ọkpara ya. Nwa m gịnị mere, kedụzi ka ife nke a si wee kọrọ gị so ma ọ mee ọ mama ọ nne, ezigbo ọgọ na-akpọ nne ya akpọ ọgọ ya nwaanyị ma ọ mee ọ mama ọ nne m and ọ nne ka ọ wee eziokwu. Mgbe ị kpọziri ya ọ kpọziri gị wee kọwara gị kọgide kọchịchịchịchịcha enwere ike ibe ahụ ọkọlọ o nwere ndị ya ekwuchi anụ kpee onwe fa kpee ọnụ fa kpee ọnụ nwunye fa ka o kwuchara ya wee sị ọ dị mma nwa m ị dara mma n'akụkụ dona onye isi m adịghị mma na ka ijere esime ngwa fichesi isi ya ebezi n'akwa na-eko oyi esime ịlafucha ya ma o mechie ọnụ izi ọgọ nwoke si ya na ị na-achụ ya mechaa ya bịa ka gị na-akpa nkata. Mgbe ahụ iyi asụ ọgọ gị nwoke bịa ka ọ nọ kpaa nkata ọkwa ọbata ibute ụtara iyi akụ ya ịbụrụ ezigbo nne isi eri nwa nni ịma ọ na-ala ike dobe nni na-amasị ya ọ na oricha oke n'ego nnukwu tankma tuo gị afa nne ezigbo nne inye ya orichasị ya iwesị ya nwa m asịkwa na nka m na na abụ kpaa nkata. Nwa m ọgwụkwana ha onene na-eke ihe esime na-eke ijere esime biko unu ekwene ka ilo ṅụọ anyị. Ọ bụghị mmadụ nche ka ọ dị mma na ịbịa nụrụ nwa m, ọ bụghị mmadụ nche ka ọ dị mma na nwa m bịara buru ube gị unu biri n'udo bido ta adịghị na gaba ụdị ihe dị ona ka nhafe efuzie na-eke isi jee eme ka a sị na ikwu amaghị ibe eme gịnị ezie gị nwanne ịbụ nne na mbara bego ịbụ nne ebe ọbụla ụmụ gị ebe nwa gị nụrụ nwaanyị ịbụ nne ebe nwa gị nụrụ dị ịbụ nne o nwere ebe nwa gị nụrụ nwaanyị o nwere alụ ị ga na-atụnye ebe anwa maka na nne na ya obele ọ bụrụ na nne anọghị ya ịghọtago abịazie ebe nwa gị nọsịrị dị gị nwa bụ nne n'ihu ịbụ nne n'azụ gị na ọgọ gị nwaanyị ga-ejikọta aka ọnọdụ gịnị dona. N'eziokwu o nwekwara ndị nne di gbara ajọ mmadụ gbara ajọ ọ na-adụfa ka nwoke na nwunye ya na-akpuo jekwa na windo na-ege ntị ka ọ mara ihe na-eme. Enwekwara ndị ajọ nne di nwatakịrị weta fụọ jecha bata gote mpala ọkụkọ wee natara nwunye ya ọ baa nwa ya eji nye n'ihe nwunye ya na onye hie ndị nne mgbe na-akọwa ị ga-asị gịnị meziri ibedo na ji wee dị mana ndị nne
ana m agwakwa ụnụ na ndị nna andị na o nwere ndị nne na-anụ difa ọ bụrụ na ekwe na gọọmenti ya okwu agaghị enwe isi andị mgbe nwa na-ada mmana ibe nyere ya nsọsị ya yarịba omegene ọrifuo mana ị ga-akpọghachite nwa gị azụ. Ọ dị mma. Ndị be anyị ntị na-anụ ihe adịghị ha ka okpuata ihe dị na iji alụmdi na nwunye ọ bụghị ihe a na kama na ofu ihe doro anya bụ na nwoke kụrụ mmanya jebe ịnụta nwaanyị. Mike were ihe dị mma. Onye isi oche. Nwoke ọ kpọrọ nwaanyị asị ma jebe ịnụta ya. Nwoke akpọghị nwaanyị asị wee jee lụta ya nke bụ eziokwu. Maka ihe Nwaanyị akpọkwanụ nwoke asị wee kwere ya di. Unu aghọtago ya? Maka na abịa na-ekwu ya abịazie onye ịtọ bịa na-eje etinye ọnụ n'okwu dịrị di na nwunye. Onye ịtọ bụ isi ha biko chiri na nwayọọ bịa na ọfụma. Nke o si ka di na nwunye si jọgbucha onwe ya bụ na ịtụ alụ gị na di gị ji bie ma ọ gị na nwunye gị ji bie nwere ike ọ ya ha dabara ndị nke ahụ. Maka na ọmụma mmadụ dị iche iche, emereme mmadụ dị iche iche. E nwere ike ọ na-amasị gị iri ofe onugbu, onye nke ọzọ ọ naghị amasị ya iri ofe onugbu. O nwere nwoke mmadụ bụ onuhu mgbado ga n'abalị ọ jaghị anakpọ ụra. Onye isi oche ihe ị ga-aghọtakwa bụ na ọ bụ eziokwu na nne na nna na-azụ nwa. Ihe a na-eme bụ ka dibịa na-agwọ ihe mere n'ere mana ọ naghị agwọ ala eri ozu. Nne na nna na-azụ nwa kama na ọ na-abụ nwoke lụọ nwaanyị bata ọ zụgharịa anya n'usoro nke ya maka ọ bụrụ aka ahụ nne na nna ji ezu nwa ịbịa ka nwoke ga-eji wee burukwa wee bata maka nwaanyị jere di mana a ga-amụ nwunye ọzọ. Ọhịa ọ bụ ori ihe dị mma na onwe ya ọ na-adịkwana gị mma. Unu anụghị ya na nwaanyị ije ebe di gị jee ije di ruo ebe di gị iru ihu natara di gị isi. Ndị gụrụ egwu si na ogbu eze nwaanyị bụ di na-anụ ya. Akwa na ogori mara obi dị ọ dịka ọ gwọrọ ya ọgwụ. O nweghị mgbe nwoke kpọrọ gị asị kama ọ na-abịa ebido na mbụ ọ na-atọ ka mmanụ aṅụ ebi ọnwa na abụ ọnwa ịtọ ọnwa na ọdụzi ka agaghị ebi. Ụfọdụ akpọwa mmara mana mgbe a bịara tachido o nwere ebe ọ na-eruzie ọ bụrụzie ofe une na ofe ọgwụ. Ịghọtagbu ya? Ya bụ ịbịa ịtachidobe ejene na-ege ntị ndị ntisa. O nwere ihe gbukarịrị ụmụ nwaanyị ma ụmụ nwoke bụ igere akụkọ iro. Onye nke abịa sị na etu ya si eme di ya, onye nke asị na etu ya si eme nwunye ya, o meghe etu ya eme etu ya, tigbuo ha anaghị ere. Nke bụ isiokwu ịbịa ịmụwa onye ọ bụgo na ya mara ihe ọ na-asọ mara ihe na-adị ya mma. O nwere ike ọ bụrụ na ọ ụtara ka ọ na-amasị ya oribe ụtara ahụ. Nwee ike ọ bụrụ na ose akwọrọ akwọ ka ọ sịghị na anya na-aka ya mma kwọbara ya ose ọkwụkwọ ka ọ na-aracha. Onye nke ọzọ nwere ike ọ bụrụ na ịkwọ ose ọkwụkwọ baa ya anya ịghọtago ijezie gee ntị mgbe ọ sịgo na anaghị akwọrọ ya ose biya onye nke asịghị na a na-akwọrọ ọ nke onye ego na ya bi chọrọ ị ga-enye ya. Onye ka o ji bụ na ha akọ na uche ka eji anụ di na nwunye. Ọ bụrụ na unu sebe okwu ị nwere ike ọ karịa ego, ị nwere ike ịda nne gị ma ọ bụ nna gị onu mana ị naghị ada ha onu na ọkwa ife ha gwara gị ka ị ga-eme be di gị. Ịda ha onu ha tụọrọ gị alụ dị mma soro alụ ha dị mma ịbịa tinye alụ aha di gị nabata ya ma ọ bụ nwunye gị nabata ya ọ gaba ọ nabataghị ya iwepụ ya maka na ikpe Chineke na ebe di na nwunye na ihe unu na-abụ kpebiri. Anya kpatara ma ọ bụla dị na agbamakwụkwọ nke ụka a na-agba mmadụ na-abụ na-agba akwụkwọ na-agba onwe ha akwụkwọ ma ụkọchukwu na ịma ndị nọ na ya bụ ndị aka ebe. Ya bụ na ihe dị na di na nwunye na omimi. Isiokwu anyị n'ụbọchị nketa gbasara ike nwaanyị dị bụ ya na ihe si ya ọ na-abụ eji na ekpụrụ ikikere ya. Ị na-be di gị ma ọ bụ kpọta nwaanyị ma a na unu na-abawụrụgo ofu ahụ birinụ mụba na onwe unu biri n'udo. Unu ga-ese okwu were na ekpere na ndidi soro ya
ọ karịbụ unu jekwuru na onye mma unu na agbamakwụkwọ onye ahụ kpeere unu ma ọ bụ na ejekwuru ụkọchukwu ka ọ ghara ịbụ ijekwuru nne gị kwuo ọ bụrụ na nne nke nwaanyị kwuru nwoke asị na o jegwekọrọ ndị be ha na ihe ndị be ha gwaziri ya maka ihe anyị fụchara ka anyị na-ekwu ọ bụrụ nke nwoke jekọ ndị ọsị na ihe n'ọzọ ihe nne na nna ya gwara ọ n'ihi ya ka o ji aka mma ijekwuru ụkọchukwu ma ọ bụ ndị agha mụnụ na agbamakwụkwọ atụ alo ahụ akwụkwọ atụọ ya ịbịa ị họrọkwa nke dị mma ị họrọ nke dị mma nke ahụ dịkwa mma ị họrọ ịbịakwa inene ma ọ bụ di gị ma nwunye gị aha ma ọ ga-anabata ma ọ ga-adaba ofu okwu anyị chọrọ ịtụgbọ wee chịkọta ọnọdụ anyị taata bụ na okwu a bụ okwu omimi ịnụ di na nwunye ọnwụ na nwoke do afọ 30 nke ndị iti na-agbata 30 years wee nụta gịba nwaanyị tupu ije gị na ya arahụ ọ ga-erukwa afọ gịnị 30 ya bụ 30 years n'olu ndị iti ọ bụrụ na nwaanyị nụrụ daa afọ 30 ma ọ bụ 12 i wee nụta ya ọ ga-ewekwa afọ n'one ahụ ọ nọ iji nụta ya omume unu abụọ wee mee gịnị lọkọọ jikọta maka na a zụrụ ya ebe ọzọ afọ 30 maọbụ afọ 20 ya were bịa ị ya azụkwu ya afọ one ahụ ọ dị o wee lọkọọrọ gị na ya ihe a bụ ofu mkpụrụ ihe ya agbada aka ma ọ bụrụ na o nwere ife ịghọtara taa ijide ya jidesie ya ike jide ekpere ịfụ na inwe mmeri onye isi oche okwu anyị kwuru kịta mere nka m wee rọta and mee nka m wee mụta ihe pụrụ iche ọ bụrụgodo ndị be anyị ọ bụrụgodo na iji ha nke a mụta ihe weregodo sụsọ okwu a onye isi oche kwuru na n'ihe onyonyo kpakpando wee ghọta na ịlụọ nwaanyị dị oru afọ 5 na gị na ya birikwa na tupu na amata onwe ụnụ na oge ru ị ga-azụgide azụ takwa ya oru afọ 5 ahụ o wee bụrụkwa o wee rahụ dịka ute maka na n'ezie a sị na ka a sịrị na asị akọghị nsị asị ise efe na ajụ maka na mgbe gị na nwunye gị biri mgbe ụlọ na-abụ biri a ga-enwerịrị nsogbu mana ihe mmeri dị na ya bụ gịnị ndidi iwu ha na ndidi ndụmọdụ ịdụrụ onwe gị kachasị na ndụmọdụ ndị ọzọ ga-enye gị maka ka onye ọzọ na-adụ gị nke onye ọzọ dụrụ gị abụghị nke onye a ga-adụ gị mgbe a mekọtara ihe a achịjuo gị ugwu na akịrịka n'isi mgbe achịjuoro gị ịbata ọgbaghara adị mana ịbata n'ime ụlọ na-enwe gị ndụmọdụ nwoke gị bụ nwoke inye onwe gị ndụmọdụ gị bụ nwaanyị enye onwe gị ndụmọdụ ọ na-ekpe ekpere wee mụta onwe ụlọ mgbe unu ga-anọzi bụ na abụrụ ụtara ọka ọ bụrụzi onye riwe onye bọrịma mbọrịmbọ biko onye isi oche ekele daalụ hinne ife ọ bụ na afụ gị ya maka na ihe ejikwa na-ekwu ife a bụ ime ya n'usoro a ịfụ na ezinụlọ unu abụrụ anya lere akwana ya bụ unu mụta nwa ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ọ bụrụ adaru ana ihe mere eme ịbịa n'ogbe m taa onweghị nwa agbọghọ a mụrụ n'ogbe m na-eri afọ 18 ha anaghị eru afọ 18 ya bụ nke a na-akpọ 18 years abụọ ya abụrụ ya ozugbo etu ọdịna ịghọtagbu ya nke na-ekpatara ya onweghị onye ihe dị mma akwaghị bụ nwa ka ori ihe dị mma ihe dị mma ka ị na-eri ụmụ agbọghọ ọbụla dị mma anyị na-ahọchara na-eri ndị nne na-emebisikwa ụmụaka mgbe ụfọdụ akwa ya maka mgbe ụfọdụ ihe a ji emesa ezinụlọ ihe a ji eme di ezinụlọ site n'ịzụlite ụmụazị na nke mbụ o nwere ike nna abata hụ ihe na-adịrọ mma nwata a mere wee banwara nwa ya mba were ụtalị ọ ga-apịa nwa ahụ nne anọdụ kama oge nne ga-anọdụ nwayọ sị gbasite nkịtị o je nwee nkwado n'ebe nwa ahụ nọ onye ahụ dara ya mgbe o nwere nkwado n'ebe nwa ahụ nọ ihe o meziri bụ ikoli nwa ahụ elu nwa ahụ were usoro ahụ tolite nsogbu adị ịma na ọ baa na ezinụlọ na o were aka nne ahụ jiri wee mee ọrụ ebe ahụ nsogbu adị mana nne kwesịrị ọ bụ na nna bawa mba ọ bụ na nwata ahụ megodoro nke ọma na nna na-aba mba ọgbanye ọkụ gbazite nkịtị o nwere nke ọ ga-etinye ọsị nwata ihe imere adịghị mma mgbe o rụziere n'ikpeazụ o jekwuru nna ya ukwu ihe otu isikwana mme nwa
ọ dịọkwanụ mma o ji nwayọọ mee anya nekwana etu ihe a si nekwana otu o si dị na otu o siri wee mee okwu dị nro ji na maka ebe ahụ ka nne si emebi ezinụlọ ya ka m na-asị ndị nne bikonu ọ bụ na o nwere onye na-akpọ ụdị agwa dị otu anya mee gịnị ya gbanyụọ ọkụ mara na ọ nna bụ ide na Chineke bi n'igwe were oke onye ọzọ ga-ewere na ụbụ nna were o wee rụtụ gị onye isi oche ekenekwe gị nna nwere ihe na-etinyekwu tupu anyị emechie nwa ozikwa nọ na nna m ekwukọtachago ihe niile eziokwu anyị gba ụmụ nwaanyị so welepụkwa ndị mvọsa na ụfọdụkwa ụmụ nwoke anọdụkwa na mvọsa anwa nwekwe nwoke na-eme ka nwaanyị nwere agbata obi m na-abụ nne esete nne nwatakịrị mee ihe ọjọọ nna ya vute agha si saịdị a chụrụ ya na-abịa nne ya si saịdị a sete agha nke ya ọ na-apịa ya ebe a nke a na-apịa ya ebe a nne ya na-apịa nwa nna ya na-apịa nwa ịfụrụ ya so na ihe dị na ya bụ ihe ọzọ bụ anyị bụ ndị nne na ndị nna o ji ncha awụ arụ megene mara onwe ya ka ọ dụ n'ọhụ o nwere ndị nne dị egwu nwee ndị nna dị gịnị dị egwu o nwere ndị ụmụaka ji abịa na-agbakwu nnava na-asọ nneve asọ na mamafa na-abaka nwee ndị ji asị nọọ nnefe kaba ya na-eso na papa fa na-abaka papa bata egwu adị nwee ndị wụ mamafa bata egwu adị ekwesịrị ka ejikọ aka ọnụ ezigbo ezinụlọ bụ nwoke jere na-abịa nwaanyị ejere na-abịa ụmụaka enwe egwu n'etiti nne na nna ọfụ nna ụjọ a na-atụ ya ọfụ nne ụjọ a na-atụ ya ewela ụjọ ahụ wee zụchaa nwa anwa na-akwụrụ n'egwu nke Chineke ya ndị nne ibe m na ndị nna biko anyị na-ayọ ụnụ onye ọbụla na-eruo ụmụ ya aka ụmụ ya anya ụmụaka na-eruo nne ụnụ na nna ụnụ anya ka ihe wee dịrị anyị niile na mma ihe a ka anyị na-ayọ Chineke ka o mezuoro anyị n'aha Jizọs ndị be anyị unu afụgo ya dịka nkata anyị na okwu anyị tata anyị metụkwara aka n'ihe gbasatara ndọrọ ndọrọ dị n'ezinụlọ mana ihe mmemme nke aka ga-abịara unu mgbe adịghị anya ihe gbasara ndọrọ ndọrọ dị n'ezinụlọ maka na e nwere ndọrọ ndọrọ etu esi enwe ya n'obodo nke ezinụlọ bụ nke kacha dum chebiri nke ahụ na-abịa mgbe adịghị anya ugbu a anyị na-achọzi igbochi ọnọdụ a gị onye mma na-ege ntị ịmụtago ihe n'ụbọchị nke taata ọ bụrụ na ọ ka nwere ife na-agbasịghị anya maọbụ ife ị chọrọ itinye maọbụ na ị chọrọ isonye nkọwa gbasara omenala gbaa anyị n'akara ekwentị ndị anyị na-afụ n'onyonyo gị ka ị nwee ike ịtụnye ebumnobi ị nwee ike isokwa anyị karịa n'izu ọzọ ọ bụrụ na ife anyị na-eme maọbụ ife anyị na-ekwu masịrị gị gbakwa anyị n'akara ekwentị ndị a ka ị gwa anyị na ọ masịrị gị isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ka esi eke nwaanyị di maọbụ ka nwaanyị si anụta nwaanyị ihe dọrọ nne na nna mụ ndị a oge ahụ a na-eme maọbụ aga njem a anya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa na omenala ndị Igbo nke na-abịara gị n'ụlọ ọrụ Kpakpando n'elekere 9 n'ụbọchị ọbụla ọ ka bụkwa onye nke gị Okwuruọra Ben Ugochukwu Ikeokwu mụ na Oriakụ Okonkwo na Mike ori ihe dị mma nọ n'ụbọchị nke taata wee na-enye gị ya ugbu a anyị na-abịazi na mmechi anyị ekenezi ọhaneze ndị ọma na-ekiri anyị ka anyị wee nwee ike ịkpọkọta ọnọdụ a Mike ngwanụ jaa Igbo mma Igbo ndị ọma na-ege ntị ekelekwa m ụnụ ọzọ a sịkwanụ njidekwanụ ka unu ji omenala Igbo dịkwara Igbo a sị m ihe ọma gaziere ndị Igbo gaziere ezinụlọ dị iche iche wee sị ka anyị were n'udo were obi aṅụrị were ịhụnanya were ezigbo ịchịkọta ezinụlọ were egwu Chineke wee tinye a sị ya dịrị onye ukwu mma dịrị nwaanyị mma dịrị onye nta otu a nsirikwu ya ka ọ ga-esi gazinụ sị ka osebụrụ ụwa Chineke bi n'igwe bụ onye kere anyị nọnyere ụnụ niile ruo mgbe ebighị ebi eji m ohere a wee na-ekene onye isi oche na omenala Igbo na Kpakpando bụ Ben Ikeokwu ana m asị ya jidekwa ka o ji dịka na ịhaziri anyị usoro omenala Igbo na Kpakpando nke na-agazi ụwa niile a sị nke udo dịrị ụnụ niile n'aha osebụrụ ụwa onye nwe anyị amen. ọha na eze ndị ọma na-ege anyị ntị abụ m Mrs. Caroline Okonkwo
ana m ekene ụnụ na nnụnyere nke ụnụ nwanụ na-anụnyere anyị na nchịkọta akụkọ nke anyị kọrọ ụnụ n'ụbọchị nke taa. Anyị na-ekene ụnụ na-asị ka Olise bụrụ ụwa bụ n'igwe ezi ihe anyị aka nọnyere ndị nne niile na ezinụlọ ha, nọnyere ndị nna niile na ezinụlọ ha, ka ha were egwu nke zụlite ụmụaka na egwu nke Chineke, ka ọ ga-abụ onye baa be mmadụ n'eziokwu eziokwu, ka ọ bụrụ ihe a na-akọ ka a na-eme gịnị ka a na-agba. Anyị na-ekene ụnụ ndị Igbo, ka emesịanụ, ka ọ dịle mgba n'izu ọzọ. Ọhaneze ndị ọma, Igbo bụ Igbo, ọ na-abụzikwa na mkpochi ụbọchị nke taata. Unu anụgo ife ndị anyị kwuru n'ụbọchị nke taata. Kpọọ na anyị n'akara ekwentị ndị a ka anyị na unu nwee ike ịkarị. Anyị ga-ewetakwara unu omenala ndị Igbo n'izu ọzọ. Ekene m unu, aka bụkwa onye nke gị Ben Ugochukwu Ike Okwu, ka emesịanụ. Kpakpando ihe ndị Igbo.